you. I move. And I need mic. Malabo, Yenile, Honorable Favor, step forward. Hey! Honorable. Gadgets. I'm into gadgets and technologies. All these small, both earpiece, phone charger, and every other thing. Thank you. You want to really? I'm going to be Thank you very much. I'm Chinoso, Prosper Chinoso. I'm one number state. It's in Poliyala. I'm into fashion, sell clothes, both male and female. You look like it. Thank you very much. Please, anybody. Well, if you're not Igbo, that line, that adage simply says, the baby that is backed, or the baby that they back, and they are walking with the baby, doesn't know how far the destination is. Thank you very much. Gentlemen. What's one thing you can say about the Igbo culture that fascinates you that whether it fascinates you or you don't like or anything? Just tell us something about Igbo culture. I like Igbo culture because my mom is Igbo actually. You look at that. That's what I do. Thank you. She's from Nekede. Nekede, Igbo State. Yes. Nice. I like Igbo. I think I embrace the Igbo side of my life more. All right. Yes, I like the language.
You like the language. I like my father's people, but Igbo. There's something about the Igbo Amaka, my brother. Thank you very much. Yeah, good afternoon, everybody. Good afternoon. Yeah. Yes, anything. Whether it's Okay, what I like about yes, don't say language now because they're taking that one. Okay, first of all, I like Igbo girls. Nice one! Oh, someone should clap for this one. He deserves an award. He said he likes Igbo girls. Igbo girls, are you proud? If you like, don't smile. It's on you. Thank you very much. Do you like the Igbo girls? Yeah. They're fine, right? Yes, the yellow one. No doubt, the yellow one. Yes. See her there. Yes, and then I like Igbo food, yeah. This guy is a wise guy. Yeah, I like Ofo. Open salad, I like that. I prophesy to your life, you marry a Igbo girl. Amen. Say amen. Amen. Thank you. Please give that one. Good afternoon. Baba, how you doing now? I'm okay. I celebrate you. Please, for those that do not know, this is a one-time director of social at the University of Calabar. Thank you very much. Please, if your hands are not busy, just clap for her. Thank you very much. Baba, how you doing? I'm doing very Oh yeah, tell us something about the Igbo culture that you cherish or you don't like. Okay, I think what I like about Igbo culture is, I'm quite on too. What I like about them is they are supposed to each other. They know how to support, they know how to master their own. Very nice. Yes. Very nice. And then I also like their girls. Then look at they like their girls now. Thank you very much. Malabo, yenile. Honorable favor, step forward. Hey. Honorable. Move to the Kola North issue. Kola North is accepted in all cultures, but the Igbos use it to communicate. And the other thing is, it does not understand English language. I may have to delve into Igbo to do the ritual.
we want any cross Riverian here to come and collect because one cross Riverian here. Go to the by the powers of Domi, Igbo, and the entire palace, I wish to pray and bless this kola nut. Sanctify Manaha Jesus. All weekend of Bara Jesus. I will Mune Bakoroeba. Naha Igbo Amaka Fest. The fest is for festival. Igoshi ihe dị iche n'ebe ndị Igbo na ndị ọzọ nọ. Chineke ihe ahụ ihe ụmụ anyị na ụmụnne anyị na ụmụazị anyị elu ha tụrụ ha kpọkọta ndị Igbo ọnụ. Chineke biko nọnyere ha. Onye tụrapụta ihe ọma ga-eru ya aka. Ihe awụ mgbe mbụ ha na-eme ya na Calabar, mgbe ọzọ ha ga-eme ya ọ ga-aka nke ama n'aha Jizọs. Ọjị anyị ji bụ ọjị ndụ, ọjị ọmụmụ, ọjị ọganiru. Ụmụ akwụkwọ na ebe a unu ga-apas kọọsụ unu n'aha Jizọs. Agaghị enwe any carry over or any extended semester. There shall be no ASU strike. So I na Chineke biko ọjị agụ nwe ya n'ogbe awa ya wụdụ mmadụ anyị taa n'ibe n'ibe. Onye ahụ taa so ha kwa ya echi n'aha Jizọs Kraịst onye nwe anyị nụ. Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Ihe anyị mere ebe a tata bụ omenala. Site na kabinet ezi Igbo. Maka na nke a bụ Igbo si na ọkụ agwere nwata n'aka anaghị erebu ya. Ezi Igbo kwesịrị precise ihe ha na-eme. Na mbido anyị nwere ọjị ebe a, nwee ose, nwee nzu, ọ bụrụ ego. Nzu a signify ihe ọma. Anyị na-akpọku Chineke ihe ọma na-abịara Igbo Eke, Orie, Afọ, Nkwọ, ahịa na-anọ ụkwananụ goji arụ agwụ n'aha Jizọs. Edo bụ maka udo ga-adị n'ala Igbo. Nwa mmụọ ga-amaghị ya, nwa mmadụ ga-amaghị ya. Udo adịghị Igbo n'aha Jizọs. Igbo ka Igbo na ọsọ a na-eme ya n'azụ. Mee ya n'azụ maka ọsọ anaghị eji ihere. Anyị bụ Igbo amaghị iji ihere na ndụ anyị n'aha Jizọs. Nke a bụ ọjị. Chukwu na ndị mbụ na ndị ekele. Nke a bụ ọjị ụmụ Igbo nọ na Calabar jụrụ akpọkọ ugwu. Ndị maasị nọ na-eme agụgụ ụzọ agụgụ ọnụ a na-agụ ụzọ ma ọ na-apụ. A sị anaghị akpọ nnu. Ọ ga-agafe ugo, anyị aṅụrụ ugo, anyị agaghị ugo dobe ihu. Oge abụ ga-eji eje na-arị elu, esi ya n'ike na Chinara. Ezi nkata nke ezi ezi. Ekpo nwoke ka onye kpọdoro ya, amamihe egwu oge na atụtụ. Anya saa anya agbada, ọ bụ anyị ugbori sarasa ka o ji afọ azụ n'ugbo si. Eji ara akara a na-ekpe ya n'ezo. Nkiri ka a na-ekiri odo, a na-eji odo n'odo, ọma ya bụ na. Ọ gbata obi ihu na n'oge abụ onye a na-agụ ọfọdụ na-agụ asọnwụ. Elu ga-egbukwu iji a na-achị oyi n'aha Jizọs. Anyị wee na-ekele Chineke. Ndị ekpuchi na-afụ Igbo na-afụ n'ọchịrị. Onweghị onye nyere nri, onwe onye ga-eji ma atụrụ oriri. Ọ bụghị ji akpa ntụ mepụrụ wee siri mepe wata wee zie katapila mepe nna. Ụmụ Igbo nọ taata na-eme Igbo amaka. Gosi anyị gosi ụmụ Igbo anyị. Mee ka nne na nna nye ike iji wee na-enyere ụmụaka kụziere ụmụaka ka ha na-asụ Igbo ka omenala anyị ghara ịla maka ọ na ha n'ihu nna anyị ọ maara n'ihu anyị. Ya ka anyị ji wee tụọ ilu ebe a wee na-asị ọ na-eme nne. A guru is somebody who is doing well consistently. How do we do it again? We swag. The youngest chief
and love. Delicacies, Igbo Amaka. My own. One of the youngest chief, Ogene, Igbo students. I say now when they are check local school fees. I want to believe. I got my metal. Oh, DJ when it's up. Love my DJ like that. One, two, three. Let's take it. Ekele dịrị go. Abụ m Toti Mmeregini Charles, onye nta akụkọ Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-agagharị mba ụwa niile, ị na-amapụta ihe na-eme na ọkachasị ihe na-eme n'ala Igbo. Taa anyị nọ na Cross River State, Calabar Municipal Council Garden na ihe omume a na-akpọ Igbo Amaka. Onye eze biko kọwatụrụ anyị onye Igbo. Ejiji gị gosiri na Igbo onye eze. Kọwatụrụ anyị onye Igbo. Aha. Afa m bụ High Chief Ide Lazarus Okoli Ifediora. Eze Ugodobi one of Okija. So, ekene m unu Igbo Amaka mmemme nke unu bara tata. Obi dị anyị ụtọ ma ọ bụ na-efu ka ụmụaka anyị mụtara na-aga n'iru maka icheta omenala Igbo dịka ntụ esikọrọ na mmemme a ga-eweta bigosi ọkachasị isi Igbo. Ọ dị anyị mkpa n'ebe ụmụaka anyị nọ n'oge nke awa anụwa gburugburu ma ndị n'obodo ma ndị na Calabar ma ndị n'obodo ọbụla Naịjirịa ma ụwa niile ebe ọbụla ebe unu nọ onye ọbụla mụọ ka o nwee ike na-akụziri ụmụ ya ịsụ Igbo maka na Igbo na-ana ana. Anyị na-ayọ unu ka ọ bụrụ ọrụ dịrị nne na nna ma nwanne ma ikwu ma Igbo ma ndị nkụzi ya dịrị gị mma nwa m. Eze birikwe. Eze biko kọwatụnụrụ ndị Igbo ka Igbo na Cross River ji dịrị na Calabar, ka ọnọdụ ndị Igbo na Cross River. Yes, ọnọdụ ndị Igbo na Calabar dị very good. Like anyị nwa ndị ebere Calabar na 70s. Ọ bụrụ na ebe a adịghị mma anyị aka anago, mana ebe a Chineke bịa mara ndị niile a na-ede n'ọchịchị ebe nụnwa anyị na ha na-arụkọ ha makwa na anyị bụ n'Igbo na obodo ọbụla ijiri afọ onye Igbo dịghị ana, mana site n'ihe amara nke Chineke ha ghọtara anyị anwa ndị aghọta ha awana Chineke ka onye kwụrụ anyị aka nyekwa ụmụaka anyị aka maka na asị na-akpata na ama eburu na obi anọ Chineke ka onye Igbo niile bịara Calabar nụwa aka maka na ihe ibe eji dị mma ma gbakwa anyị be anyị mara mma mana anyị bịara n'obodo na mba ka anyị chụta ego maka ọsadebe si na-akpatasị ha n'ama eburu na n'obi so ka onye ọbụla nwee ike nwee akụrụ ụlọ. Ekene gị nwa m. Onye eze ndewo biko. Onye eze ajọ ọda isi ka anyị chụtụ bụ nda ndụmọdụ imenye ndị Igbo bi na Calabar. Ka ụdị ndụmọdụ imenye ndị Igbo bi na Calabar? Yes, ndụmọdụ na-enye ndị Igbo bi na Calabar anụ abụ ka onye ọbụla afụ nwanne ya n'anya maka a na-asị na Igbo nwere eze kama na o si na mmadụ a wee na-ayọ Chineke na-ayọ Igbo niile na Calabar ka anyị bụ nwa nwaanyị n'anya mara na onye ọbụla ebe ọbụla ịrụfụrụ nọọ nwanne gị ka ọ bụ ebe ọbụla ifuru onye Igbo n'ebe a bụ n'ebe
ọna bụ onwe ihe dapụta anyị ka anyị bujikọ aka ọnụ wee zọpụta onwe anyị ka nwanne anyị ghara ifo na mba. Ekene gị nwa m. Onye eze ekenekwa m gị. Biko onye eze, ọ dị gị ka ndị Igbo bi na Calabar ha na-eme ka omenala Igbo na-abawanye, ka omenala Igbo ọ na-anwụ anwụ ka ha bịara Calabar chefuo onwe ha maka omenala Igbo? Yes, ndị Igbo bịa Calabar site n'enyemaka ezi Igbo of Cross River ihe eze nwenyi di ma na-emenye ọkụ di mma zuru ahụ. Ọ jikọtara Igbo niile nọ na Calabar from Calabar nwa to Obanligo. Omenala Igbo bụ chinchin na Calabar nwa, and ndị niile na-eṅomi ọbụna gị mba ọzọ na-eṅomi omenala Igbo. So onye ọbụla na-amaghị ya ọ ga-ama na omenala Igbo dị na Calabar, and ha na-agakọ ọ ga-adịgide ruo mgbe ebighị ebi na aha Chukwu oke abịa ma ise. Onye eze, iji mmekwa ka o dokwuo anya ndị na-ele ihe onyonyo anya nọ na TV anyị, o nwere emume ndị Igbo na-eme n'afọ niile maka iji kwalite omenala Igbo na Cross River? Yes, omume ndị Igbo na-eme iji wee kwalite ọnọdụ Igbo ma omenala. Anyị na-enwe iri ji nke anyị riri na nke obi Igbo na nke ezenwenyi oge gara aga. Ụmụ mgbe anyị na-abịakwa Igbo niile ejikọta ọnụ rie ṅụọ kene Chineke maka ndụ nke o nyere anyị, wee nwee ike tụkwa elemere ihe ga-adịrị Igbo mma na be anyị. So anyị na-eme mmemme dị etu anyị na-eme iri ji mee get-together Igbo niile nọkọta ọnụ ya Igbo Day a na-eme, nwe egwu Igbo mụ ihe ndị anyị akụzi ụmụaka ndị na-amaghị na amarị ebe ahụ. Chineke na-enyere anyị aka. Ndị Igbo na Calabar na-agba mbọ ya kpata anyị ji si na anyị na-ayọ ụmụaka anyị ma onye ihu ma onye azụ ka o nweke na-akụziri ụmụ ya isi Igbo ka omenala Igbo ghara ịna aka asụsụ Igbo ghara ịna-ana. Anyị na Chineke ka o nyere anyị aka nye anyị the power iji wee kwụsị ike na ya kụziere ụmụaka anyị ka ọ bụrụ ihe ga-atọgide ruo mgbe ebighị ebi. Onye eze birikwa, dịka ohere anyị nyetụrụ anyị ikwuola ọtụtụ ihe gbasara ndị nna anyị na nna anyị iji mee ka ụmụaka anyị na-akwalite asụsụ Igbo. Ndagwanụ ndụmọdụ ime enye ụmụ okorobịa Igbo nọ na Calabar na mba ụwa niile? Yes, ndụmọdụ anyị na-enye ụmụ okorobịa, ọ na-eme nwa ewu na-ene nne anya a na-aṅụ ara. Onye ọbụla were nzọmụkwụ, onye ọbụla nye ọnwa afọ nwa Igbo mbụ bụ ụmụ okorobịa, nee ntu nne gị na nna gị si were ga, nee ịghado nne gị na nna gị ha ama adịghị ogu ka unu wee kpụkọ ọsọ. Ọ bụrụ na na-atụ egwu Chineke ka ọzụzụ nne gị na nna nyere ga-eme gị na-atụ egwu Chineke, tụọ n'egwu Chineke. Ebe ị na-atụ egwu Chineke onwe mgbe ya adaba n'ihe ọjọọ, ka ụmụaka ghara ịba n'otu dị iche iche, otu ya mmadụ na-abaghị uru, otu ama na-eme ya ka o keta anyị eze. Anyị wee na-ayọ ụmụ okorobịa anyị ka ha gbado anya mara Chineke, na-atụ egwu Chineke, tụọ n'ime Chineke, maka onye ọbụla ma Chineke amadụ ya ka n'ihe ọjọọ. Ihe a ka anyị na-arịọ ka Chineke nyere ụmụaka ya aka, ụmụ okorobịa ya aka, ka ha wee nwee ike wee bie ndụ ọma, maka nna na-eji n'ihu ọ na-echigha azụ. Bikọs ọ bụrụ na ha tọrọ ezigbo mkpụrụ nwa ha ga-anwụta ga na-abụkwa iberibe, ma ọ bụrụ na ha enwe ozu mkpụrụ wee zụ ụmụ ha, ihe ọma ga na-aga saha aka azụ onye nwaanyị. Amen. Onye eze biko, na ikpeazụ ndị ekperi na-ekpere ụmụ Igbo mba niile, ndị na-ekpere ọkachasị TV anyị bụ Adamazi TV, bụ ndị ga-eme ka mba ụwa niile hụ ihe a na-eme na Calabar taa bụ Igbo Amaka. Yes, Igbo Amaka anyị ga-ebido dịka na ntu ịwụ ọjị. Ndị be asị na-eme agụgụ ụzọ agụgụ ọnụ, a na-agụ ụzọ ma ọ na-akwụrụ. Asị anaghị akpọ nnu, ọ na-eme anya fụ ugo onye aṅụrụ ugo anya ya azụ ugo zobe ihu. O ji akwụ ga-enye nche ya na-arị elu sie na ike na chi na ezi ezi kata ezi ezi. Etinye nwata okpoko nne ya, etinye nwata okpoko nne ya, amamihe bụ oke nka n'otu anya asa na agbada ọba anya ukworo isi asa ka o ji afọ adị n'ogbu osimiri. Eji a na-akara a na-ekwu ya tụnye nso nkiri ka a na-ekiri odo a na-eji odo n'owure mana m na anyị na Chineke si ya bụ chi na-afụ n'Igbo na-afụ Chineke onwe onye yiri ya nkwa na-eji were ma atụrụ ya. Ọ bụ ya ji akpa ntụ mmiri pịrị were asịrị mmiri pịa wọta wezie katapila mmiri pendant ka onye abụ na onye na-atụ egwu Chineke. Anyị wee na-ayọ ndị Adamazi ndị niile a na-eme program n'ụwa ka Chineke nye ha ike, nye ha the grace ike iji were ọnụ nwa ka ọ bụrụ ihe nke ga-enye otuto
ka ha na-atụ egwu Chineke na mgbe ikpeazụ ka udo na ọṅụ na-aga n'iru dịrị ha dịkwa anyị ndị ma ndị na-akụzi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko onye eze maka ndị na-ajọin anyị ugbu a kwukwara anyị aha gị ọdọ. Afa m bụ High Chief Ide Lazarus Okoro Ifediora, eze Ugodinobi 1 of Okija. Ndị Igbo na mba niile a sị na oje n'onwe ya nụrụ ụka n'isi. Onye anyị na ya nọwo High Chief Ide ọka ọ dị ọka o mere Gosi omenala. eze birikwa eze ị ga-adị o. highlifeng.com. highlifeng.com.
Also, the initial plan to use this place. You understand? I am about Ojaike. Oh, Cody. I know. Biko. Ogene group. Ogene group. The Ogene should get ready. Igbo. Oh, yeah. Omenala Igbo ga-adịrịrị. Ijeloja. Ana m anụ. Thank you very much. Obike. Otu a ka ọ dị. Ana m anụ. Yes, I'm for you. Get up here. Somebody got me. I see because honorable. I am SSA. The governor of my place too. Get up here. Everybody man got it all right for my answer. I will slap you. I move. And I need mic.
Abụ m onye nta akụkọ Tọọtị Mmeregini Charles. Ndị m na-arụkwa n'ụlọ ọrụ bụ ndị a na-akpọ Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-aga mba ụwa niile, ị na-amapụta ihe na-eme na mba ụwa ndị ahụ. So ọ ya kpọtara anyị Calabar. Ebe anyị ugbu a bụ Calabar Municipal Garden, ebe a na-eme Igbo Amaka. Biko kọwatụnụrụ anyị onye bụ. Afam Nwada Charity Adovi. Abụ onye Enugu steeti. Nwada Enugu 042. Biko dịka iji kwado taa, o nwee ihe o gosiri, ọ ihe merenụ anyị ji sị mba, anyị ga-agafe ada mara mma, anyị ga-amarịrị. Biko kọwatụrụ na anyị ihe na-eme ebe a taa. Ihe na-eme ebe anyị nwere ya Igbo Festival na Calabar, ọ maka ndị Igbo nọ na Calabar. Ka ekwanụ ka obi dị gị taa? Obi dị m mma. Ka ekwanụ ndụmọdụ ị na-enye ndị ụmụ ntorobịa Igbo niile, ndị na-etolite etolite, maka ị na-akwado ma asụsụ Igbo ma omenala Igbo, maka dịka iji kwado, o gosiri n'eziokwu na ị na-akwado ejiji Igbo, na-akwadokwa asụsụ Igbo na omenala Igbo. Ndụmọdụ m na-enye ndị ikorobịa wụ, ọ ga-adị mma ka anyị na-akwado asụsụ Igbo, ka anyị na-asụrụ onwe anyị Igbo. Ọ ya ịbụ ihu nwanne gị bụ onye Igbo ga na-asụrụ ya Bekee. Ọ ga-adịkwa mma ka anyị na-ayị ekike ndị Igbo iji gosi omenala anyị. Ndị akwanụ ihe ị nwere ike, ndụmọdụ ị nwere ike inye ndị Igbo nọ na Calabar. Mgbe ụfọdụ ihe onye Igbo na Calabar ị gaghị ama na onye Igbo. Ndị ụfọdụ a na-ezo onye ha bụ. Ka ihe nwere ike ikwutu? Ihe nwere ikwu bụ ka anyị na-eme ka nwanne, ihu nwanne onye Igbo ga-asụrụ ya Igbo, ka anyị na-abịa agbakọta ọnụ na-akwado omenala ndị Igbo. O nwere mkpagbu ndị Igbo na-enwe
na Calabar ebe a gbasara asụsụ Igbo na ejiji Igbo? Adịghị m sure. Onweghị mkpagbu a na-enwe. Biko keletụnụ ndị na-ele TV anyị taa. Ndewo nụrụ. Ndewo, ndị akwa na ị nwere ike ikwuru TV anyị bụ Adamazi TV na-agbasa ozi a. Ọ sị ekele ka m nwere ikele unu. Ndewo nwanne m, ndewo. A sị na ekwekọọ ama agba na ọkwa na oje na onwe ya nụrụ ụka n'isi. A sị na ọkwa na mberede ka eji ama dike, ọkwa mberede enyekwalụ dike. Anyị bụ ndị Adamazi TV. Mụa bụ onye nta akụkọ Adamazi TV a na-akpọ Tọọtị Mmeregene Charles. Ebe anyị nọ na Municipal Garden maka Igbo Amaka. Biko nwanne m, kọwatụnụ anyị onye bụ. Aha m bụ Right Comrade Ogbo Amuchechukwu Brown Chibueze, High Chief. In fact, Ichie Nwata na Eze na Odenigbo Asian Kingdom, Krutech Chapter, Calabar Branch. Abụ m onye Enugu Steeti. Ịbịa n'ime Enugu Steeti, abụ m onye Udi. Ịbịakwa n'ime Udi, abụ m onye Egede. Ịbịa n'ime Egede, abụ m onye Okum. Ịbịa n'ime Okum, anọ m na be Ogbo family. Daalụ Nnesa. Daalụ nwanne m, asị na anya ka eji ama ọka kara aka. Biko ndị ihe anyị na-eme taa. Tata bụ Igbo Amaka Festival na Calabar. Ejiji eji akwado mmemme ndị Igbo. In fact, ka m jiri n'ọnụ iti heritage, that's cultural heritage of the Igbos. Na-atụfughị oge ọbụla, ụbọchị tata wụ ụbọchị ebidoro kemgbe kpaba ka ọ ga-esi wee bụrụ ife dị mma tata. And inekwe n'anya ọfụma efu na onye ọbụla na-akwado ma na-represent kwanụ ebe ha si. Obodo ọbụla ị na-afụla onye Igbo lachalụ ọsọ na obodo ahụ adịlọ mma. Efe nji na-asị na Igbo Amaka Festival bụ ezigbote elo ga-apụta na mmezu today. Unu anụgo ya na asị na obodo ọbụla ị gara ihuru onye Igbo gị na ọsọ mewa. Biko nwanne m, kọwatụnụrụnụ ndị na-ele ihe onyonyo a mbọ iji kwado asụsụ Igbo na Calabar ebe a na ejiji Igbo na ihe oriri Igbo na ụmụ ihe ọzọ bụ ihe ndị Igbo na-eme. Aga m ebido na ndị Gen Z lifestyle kịta, maka onye ọbụla ịfụrụ ọbụna ọ sịrọ gị how are you, ọ sị gị how is your night, mana onye ịfụrụ fụ na o ji ejiji Igbo sụgodiri ya Igbo ma ọ na-ala anụ ma ọ bụ na ọ na-anụ sụgo Igbo anyị ama ebe isi kpata asị gị onye mmọnwụ. Mana nke ebe eziokwu bụ na nke a na-aga na ndị nne na ndị nna. Ọ bụla ịmụ nwa esụbali ya oyibo, nkịta ịsụ ụlọ oyibo, onye oshi bịa n'ụlọ si ala down ọ laa ya down, mana nkịta ịzụ Igbo zụọ asị ala down ọ yala anụ ife asụrụ ọ na-agbakwa ụja. Mana mgbe a sịrị ala down n'onu iti ọ malụ mmasị afọ na ana maka ihe ọ na-anụ ka ọ ga-asa. Biko nwere omenala a na-emetụ na Cross River ma ọkwa na Calabar iji kwado asụsụ Igbo na ihe ejiji Igbo? Eziokwu na ezi asụsụ nke tata ga-egosi na enwere mmemme eji akwadokwa ndị Igbo, and onye mere eji nwekwanụ some branches na represent Igbos na the government na Calabar. So o bulu ibu Calabar bụkwa na obodo nabatara ndị Igbo ọfụma. Ha nara eme na ndị a bụ ndị a na ndị a bụ ndị a, fa bụ ndị obodo nabatara ndị Igbo. Ana m ekenekwa ndị gọvanọ His Excellency Prince Otu na mmemme ọ na-emekwa ya na ka o si agba mbọ were anabatakwa ndị Igbo n'udo na ọṅụ. Even the past governor was doing the same thing, and I love the motive na ha achụpụrụ Igbo maka ebe ọbụla ị bịara afụ Igbo nwanne obodo a na-aga n'ilu, anala atụrụ ya mgbani. Dịka nwa okorobịa gị nwee mmụọ Igbo, kee ndụmọdụ ị ga-enye ụmụ okorobịa na ụwa niile gbasara ejiji Igbo, omenala Igbo na otu ndị Igbo si emesi ihe ike? Nke bụ eziokwu bụ na onye bụ onye Igbo na-achọrọ ịbụ Igbo na-ebe akwa mgbe ọbụla. Onye mere anyị ji asị gị na onye na-abụrụ onye Igbo ọ na-ebe, and akwa ọ na-ebekwa ya karịrị ebe ọbụla ị nọ, ma fa alụfụrụ ị n'anya ma ọ na fa afụrụ ị n'anya, gosi ebe isi maka echi. Ife ọbụla anyị na-eme tata bụ maka echi. Ebe anyị na-eti isi ọkpa, tinye aka, tinye ife niile, Igbo siri ike, Igbo na-agba mbọ. Kedu ihe ahụ ya eme ịyala ya kwado ndị Igbo? Onweghị ọ bụ na ejije ka ọ bụ na biznes ka ọ bụ na amamihe. Kedu ebe ahụ a na-akwa Igbo asị na Igbo enwere ife ama ebe ama? Onwelọ
Igbo is blessed. Chukwu gozibe Igbo. Ndewo nwanne m. Ndakwa na ekpere ị na-ekpere anyị bụ ndị Adamazi TV bụ ndị na-agbasa ozi a na ndị Igbo n'ụwa niile. Nya gazikwala unu ma gaziele ndị kwenyere n'unu ise. Ogene, because to my get ready. MC. Potential dancers, get ready. Okotazo. Thank you. Please. MC, where are you? There is no sought after DJ. You want to 5 seconds?
much. Anakukwa keba. Igbo. Daalụ nwanne m. Abụ m onye nta akụkọ tọọtị mere gịnị Charles. Ndị m na-arụrụ ọrụ bụ ndị a na-akpọ Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-aga na mba ụwa niile ịma otu ihe a na-eme na mba ụwa ndị ahụ ọkachasị omenala ndị ahụ na omenala Igbo. Biko ka ọ tụrụ anyị aha gị. Aha wụ Daniel Udo, Maazị Daniel Udo. Biko Maazị Daniel Udo, ọ gịnị ka anyị na-eme ebe a taa? Ihe a nwere tata wụ ọgbakọ ndị Igbo Amaka Festival. Ndewo, ka obi dị gị maka Igbo Amaka Festival a taa? Obi dị m so aṅụrị n'ihi na ọwụ ọgbakọ ndị Igbo ga-abịa enwekọ ọhụụ rie ihe ma gosipụtakwa ihe eji mara anyị azị ndị Igbo anyị nwụ. Dịka onye Igbo, ị kwetere na eziokwu na omenala Igbo na-anwụ? Ọnwụ na asị m kwuwe ụfọdụ mba omenala Igbo na-anwụ kwa mgbe kama ọ wụ n'ụdịka ọgbakọ ka a ga-agbakọsịa ndị Igbo awee fụkwa na na ihe akwa nwanne m awee na-akwalitekwa dị Igbo ka Igbo wee na-agakwa n'iru. Ya bụ na ihe ekweme Igbo Amaka bụ ị na-akwalite omenala Igbo na asụsụ Igbo. Biko ndị ndụmọdụ ime enyeta ụmụ okorobịa maka ịkwalite omenala Igbo na asụsụ Igbo na ejiji Igbo. Ọ wụ ndụmọdụ na-enye mmadụ niile wụ iwuru onye Igbo ọ bụghị n'ebe niile ị gara na-asụsụ Igbo ike na-egosipụta ya na-ejipụta ya iwuru onye Igbo na-arụpụta ọrụ maka ọwụ ọrụ ka eji mara ndị Igbo. Daalụ sọ. Daalụ nwanne m. Biko ndị ekpere ị na-ekpere ndị Adamazi TV na ụmụ okorobịa Igbo mba niile. Ana m ekpere ka ọ gaziri onye ọbụla, onye ukwu na onye nta, ka onye ọbụla na-achọ ka ọ nweta ya ka Olisa na-echekwa nyekwa anyị ezi ndụ. Daalụ sọ. Ise. Ndewo nwanne m. Imeela. Ndewo. Nwada daalụkwa. Daalụ. Abụ m onye nta akụkọ Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-aga mba niile n'ịgbasara ndị mba ụwa ozi ọma ihe na-eme n'ime obodo anyị. Mụ abụ nwanne gị na-azakwanụ tọọtị mere gịnị taa. Biko ndị na-eso ihe onyonyo anyị ga-alaike ịma onye Igbo. Okay, aha m bụ Chimwanya Ukamba. Aja m Okonaku, Ohofia Local Government, Abia State. Ka nwa Abia. Biko ka ọ tụrụ anyị ihe a na-eme taa. Okay, taa bụ Igbo Amaka Fest, the beauty of Igbo culture. The festival that shows the beauty of Igbo, our culture. Okay, a na-ekwu na omenala Igbo na-anwụ ikwere na nke a. I don't understand it. A na-akọwata na omenala Igbo ndị okorobịa na-etolite achọọ ị na-eme omenala Igbo na-eji ejiji Igbo. Ọ bụ eziokwu? Ọ bụ eziokwu. Ndị agbanụ mba a ga-agba iji mee ka achọ na a na-akwado omenala Igbo na ejiji Igbo. Abia State. Ka ihe ị chọrọ ka eme iji kwado omenala Igbo na ejiji Igbo. Anyị ga na-asụ Igbo na-ejikwa ejiji ka ndị Igbo na-akwado onwe anyị dị ka ndị Igbo. Ndị agwanụ ndụmọdụ ị nwere ike inye ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa n'ụwa niile. Advice m ga-enye ha bụ they should keep on showcasing the culture in diversity. Thank you. Thank you very much. Thank you for giving us your time. Nna anyị ukwu, ekele m onye eze birikwa o. Abụ m onye nta akụkọ tọọtị mere gịnị Charles. Ndị m na-agbasara ozi ọma bụ ndị a na-akpọ Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-aga mba ụwa niile ị na-ama ihe a na-eme na mba ụwa ọkachasị n'ime ime obodo. Taa anyị nọ na Calabar Municipal Garden ebe a na-eme Igbo Amaka. Ada Igbo mara mma, biko kọwatụrụ anyị onye Igbo. Abụ m Chief Livinus O Iwala Ojo Wetewana nke mbụ na Mbieri Udo ọha
as a village head in Mbieri and a member of the cabinet na Calabar here. Udo dịrị gị onye eze. Biko onye eze, ị nwere ike ịkọwatụrụ anyị ihe ị bịara ime taa n'ebe a? Anyị bịara ịbịa mara ihe ụmụ anyị na-eme gbasara Igbo Amaka Festival. Anyị bịara onye nwa ya kpọrọ oku ga-abịala ihe nwa ya kpọrọ ya ihe ọ na-eme. Anyị ma na agaghị eme ihe dị mma, agaghị akọwa ihe gbasara Igbo ihe anyị ka ọ bịa. Eze birikwe. Biko eze, ndị mmadụ na-akọwa na omenala Igbo na asụsụ Igbo bụzi nke na-efu efu. A sị ka anyị mara, ị kwenyere n'ihe a? Ọ na-efu efu n'eziokwu site na ndị nna na nne ndị Igbo. Onye ihe ịkọzile nwa gị ka ọ na-eme. Ndị ọkachakwa ndị nọ n'ala ije ụzọ ije ha na-asụ asụsụ bekee, na-eji asụsụ bekee na-akọzi ụmụ ha ihe ka e ga-eme ka ihe ahụ ịkọzi na nwa gị ka ọ ga-eme. Ọnwụ na anyị na-eme otu ahụ ọ dị mma, ọ ga-eme ka asụsụ Igbo anyị fuo. So aga m eji ohere na-agwa nne na nna ịsụ bekee ahụmahụ na ịmaka ihe nwa ga-ama n'ihe ma ọ gụ onwe ga-ama n'ihe. Okwu aha nna anyị ji mụọ anyị, okwu ala Igbo anyị, ka anyị na-asụ onye ụmụ anyị ka ha na-amụta ka okwu Igbo na ala Igbo ghara ifu efu. Ọnwụ na ha na-amụta okwu bekee na-asụ okwu bekee ma mahụ okwu Igbo, ọ gosiri na okwu Igbo ga-efu. Anaghị m akpado ka okwu Igbo fuo, ka na amasị ka anyị bido na-eme ka okwu Igbo dị ihe anyị ga na-asụ mgbe niile ma ebe ọbụla anyị nọ, ma anyị na ụzọ ije ma na ala Igbo ebe ọbụla anyị ka anyị na-asụ ya ka ọ na-aga nke ọma. Ihe onye eze na-akọwa bụ na ọ na-eme nne ewu na-ata nri nwa ya na-ele ya anya n'ọnụ, mana Igbo na-asị ọ na-enwekwa nwa ya na-asị ama mgbe o ji ahọrọ ube ma ọ họrọ banana. Nna anyị ukwu, ọtụtụ mgbe gara aga a na-abụta na ọ na-eme ụmụ ụlọ akwụkwọ pụọ n'ụlọ gawa ụlọ akwụkwọ wa hapụ asụsụ Igbo, ma mgbe nne ha kụzichara ha hapụ asụsụ Igbo. Ndị ndụmọdụ ị nwekwanụrụ ike inyeta ụmụ okorobịa Igbo na ụmụ agbọghọbịa Igbo maka omenala Igbo? Ndụmọdụ m ga-enye ha bụ ka ala nna ha ghara ifu, ma jee ha ala oyibo ma ala ebe ọbụla ha nọ, ha gbaa mbọ na-asụ asụsụ eji mụọ ha ka okwu Igbo ghara ifu. Ọ bụ na ha na-asụ ya bekee sipri ha na-asụ sipri egosighị na ha amamụ ihe ka ọ bụ. Otu ha na-asụ asụsụ Igbo jikọọ ka ebe ọbụla ha nọ ma n'ụlọ akwụkwọ ma ọ bụ ọ ga-eme ka okwu Igbo anyị ala Igbo anyị na-aga nke ọma. Ndị niile n'obodo oyibo anaghị asụ Igbo karịa anya ndị na-ala Igbo. Ọ dị mma, ana m asị ka ụmụ anyị ma ndị na-aga akwụkwọ ka ha na-asụ Igbo, ka ha na-eji mara na ọ dị mma na ọ ga-aba na uru na ọganihu. Onye eze birikwa, mma anyị enyela gị nsogbu bụ dịka onye isi so na ndị isi ndị eze na Cross River. O nwere emereme a na-eme na Cross River ma ọ na Calabar iji kwalite omenala Igbo na ejiji Igbo? O nwere ya dị ike ọzọ ya wuru nke a na-eme ugbu a na-enwere ma onye chọrọ ịmụta ga-amụta, onye achọghịkwana ịmụta a ga-amụta. Omenala na emume ala Igbo ọ dị. Nna anyị ukwu, ekele dịrị gị. Ndewo sa. Ndị ọkwa na-ekpere na-ekpere ụmụ Igbo ụwa niile, ụmụ Igbo nọ n'ụwa niile, ndị ekpere na-ekpere ụmụ Igbo ọkachasị TV steshọn anyị bụ Adamazi TV na-agbasa ozi. Ebe unu na-eme otu, ana m ekpere na ekpere ogologo ndụ ka anụ na-abawanye na-aga nke ọma, na-arịọ ka Chukwu gozie ndị Igbo niile ebe ọbụla ha nọ, n'ihi na Chukwu hụrụ anyị n'anya ya eme ka ụwa na-eme ka na-akpa anyị ụgwụ, ka anyị na-akpa anyị ụgwụ ka anyị ga na-eme karịa ụta isi na-eme ma mmasị ha so anyị. Ihe na-akọwa ndị Igbo bụ ha jisie ike, onye na-eme ka ọ na-eme dị mma ya jisie ike na-eme. Birikwa eze imeele. Ndewo. Daalụkwa onye isi. Ndewo. Abụ m onye nta akụkọ Tọọtị mere gịnị Charles. Ndị m na-anọchite anya ha bụ ndị Adamazi TV, ọ ndị m na-arụrụ ọrụ.
aka ọrụ anyị wee na-agbasara ndị mba ụwa ihe gbasara omenala Igbo ọkachasị nke na-eme n'ime ime obodo anyị. Taa anyị nọ na Municipal Garden nke Cross River. Biko kọwatụrụ na anyị onye bụ. Aha m Dr. Ekene Odinka, ọmụ Secretary General Igbo niile nọ n'obodo a. Onye ode akwụkwọ daalụ. Biko ka ihe a bịara ime taa? Ọ bụ ihe obi aṅụrị na ihe tọrọ ụtọ dị iche na a na-eme ụdị ihe a taa, anyị ndị dịka ụnụ n'ebe a, maka onwe ihe tọrọ masịrị ndị Igbo nọ n'ije mba, ọ ndị nọ n'ụzọ ije, maka ya na-agba iwu ndị Igbo nọ n'ụzọ ije, that's Igbo in diaspora, ka anyị na-egosi omenala anyị na kọlchọ anyị na mba, a na-agbasasị ya, maka ntọala Igbo dị ọkpụkpọrọkpụ ya na ọkpụkpọrọkpụ owu from generation to generation. Ọ na-esi n'aka fee n'aka, anaghị agaghị achọ ka ọkụ anyụọ n'aka anyị. Omenala Igbo ga-adịgide ụmụ anyị ewere m ọntị ilu wata ụwa, so anyị hụ ndị na-agbasasị ya otu a, obi na-adị anyị mma. Na omenala Igbo ga-esi n'aka fee n'aka. Biko nna anyị ukwu dịka ndị Igbo nọ na Cross River, o nwere ihe dịka mkpagbu ha na-enwe maka asụsụ Igbo ma ọ na omenala Igbo ma ọ na ejiji Igbo? Onwe ebe onye Igbo nọ, mmadụ nwere ike ịkpagbu ya. A na-anwa weta na-akpagbu anyị. Mkpagbu anyị nwere ewu n'onwe anyị nwere ịkụziri ụmụ anyị asụsụ Igbo. Ọ bụkwa ọwụ ndị mba ga-akụziri ụmụ anyị asụsụ Igbo, na anyị nwa ga-akụziri ha asụsụ Igbo. Ọwụ na ya kụziri ihe ma na anyị efe logo, mana ọrụkwa maka ndị anyị nọ be ha igbochi anyị ịkụziri asụsụ Igbo, ọ dị possible. Maka ịga elu obodo ọbụla ị gara, after the population of the indigenous community, Igbo ewere second, and ala onye anyị ji ụgwọ anyị na-enwe nke mmadụ, and ibedi imegide anyị dị ọrara ahụ. Ama m ihe ya nkwere onye ode akwụkwọ ghọtara ihe ikwuru, onye ode akwụkwọ. O nwere emume a na-eme na Calabar, ụmụ okorobịa Igbo na-etinye aka na-emewuti ndị nna iji na-amụta ihe gbasara omenala Igbo na ejiji. Ị mara ihe Igbo belivuru owo, nwa ewu na-ata nkwara, ma ha ewu ewu na-ata nkwara, ewu na-ata ihe nwa ya na-amụrụ, nwa ya na-ele ya n'ọnụ, ewu na-eri ihe nwa ya na-ele ya n'ọnụ. Na this steeti anyị nwere 5 states, enwere 5 Igbo states mekere up Igbo community. Every state na-eme their cultural week every year, and anyị na-enwe olileanya na ụmụ anyị ga na-ele anya ihe ha na-eme ka ha na-amụta. Emechakwa a na-enwe General Igbo Day nke eze Igbo na-anọ n'isi ya, and ịbịakwa na eze Igbo in cabinet, enwere eze Igbo in cabinet, enwere ndị nze na ọzọ, enwere ndị oke nwa, enwekwara Igbo community expo. Ihe niile a ntụmala atụrụ ka enwee ike ine project akọshọ, and anyị nwere olileanya na ụmụ anyị na-ele anyị anya, maka ihe Igbo na-asọ ọwụ mmebọ. Ọwụ na ha ele anyị anya, ha ebido ịgaghị ụzọ, ma na ebido ime Igbo attack. Ihe a nkọwara doro gị anya? O doro ezigbo anya. Biko ndị ekpere na-ekpere ụmụ Igbo n'ụwa niile na TV station anyị abụ Adamazi TV na-agbasa ozi a. Ekpere m na-ekpere na mbụ, ekpere m na-ekpere TV station ụlọ na ụlọ ga na-aga n'ihu n'ụdị ndị dịka ụlọ ka anyị chọrọ n'ala Igbo na mba ije. Ebe ọbụla ụnụ nọ, ụnụ a na-project Igbo culture and tradition. Ekpere m na-ekpekwara na ụmụ anyị wụ ekpere oto ntochi, ka anyị na-eto n'afọ ụmụ anyị ga-eto nọchie ihe ọbụla ga-anabụ ime anyị ito, nweta ihe ha chọrọ n'ụwa a, onye nwe anyị wepụ ya n'aha Jizọs. Onye isi ekele m gị. Ndewo dede. M na-aza tọtị mere gịnị Charles, onye nta akụkọ Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-agbasara ndị mba ụwa ozi maka omenala Igbo na omenala ndị ọdọ dị na mba Afrịka. Biko anyị chọrọ ịmata onye Igbo. Ọmụnwụ bụ Barrister Kingsley Kalu, President General Igbo Community Calabar. Ndewo. Biko kọwatụnụ anyị ihe a na-eme ebe a taa. Ihe a na-eme taa bụ Igbo Amaka Festival. Ihe a bụ mmemme iji gosi omenala ndị Igbo
egwuregwu anyị na ihe dum dị iche iche eji mara Igbo ndị na mbụ bụ ihe na-efu efu. Chukwu kpọpụta ụmụaka anyị, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa, ha sị ka ha megharịa Igbo ka Igbo dị ka ọ dị na mbụ. Ọ ihe omenala ahụ ka anyị bịara taa, ihu egwuregwu Igbo, asụsụ Igbo, ihe dum Igbo ji na-ebi na mbụ, ihe anyị bịara ime taa. Ndewo sa. Ndewo. Dịka ị na-ekwu isi na ihe a na-eme bụ ka iji kwado omenala Igbo na-aga ifu efu. Dịka onye isi President General, nda mbụ ị gbalịrị iji mee keshọn na omenala Igbo agaghị efu na Cross River. Nke mbụ, anyị na-enwe ihe a na-akpọ Igbo Day, ụbọchị a na-eme mmemme ndị Igbo na Calabar, nwere ọhaneze Day na Cross River. Maka ọhaneze na-elekọta steeti anya, Igbo community maka local government. Na Igbo Day ahụ ihe a na-eme ewu omenala Igbo. A na-enwekwa eze Igbo nwekwara mgbe ọ na-eri ji, iri ji Igbo otu a na-erikwa ya n'ala Igbo. Abịakwa ebe ahụ omenala Igbo. Ngalaba ọbụla bụ dịka Abịa, Anambra, Imo, Enugu, Ebonyi bụ ngalaba ọbụla Igbo nwe bụ ihe ndị onye oyibo na-akpọ steeti nọchie n'obodo a. Anyị na-enwe ụbọchị anyị na-egosi omenala anyị dịka o si dị n'ebe anyị si pụta. Enwere ka ọ were Abịa Day, ndị Abịa mere n'afọ gara aga, ndị Anambra ga-eme n'afọ a. Eze Igbo ga-erikwa ji mgbe oge ruru. A ga-enwekwa Igbo Day mgbe oge ruru. Ihe a dum bụ ihe omenala Igbo, nwe ihe ọzọ anyị na-eme, anya na-eme ihe ndị ọcha, ọ ihe ndị Igbo. Biko nna ikwu, ndị ndụmọdụ ị na-enye ndị nne na nna, ọkachasị ndị anọghị na nzukọ Igbo ọbụla nọ na Calabar, because anyị ma na o nwere ọtụtụ ndị nne na nna nọ na mba Cross River mana ha na-abịa mitin. Ihe anyị na-ekwu ugbu a ihe na-enye anyị nsogbu dịka ndị ọchịchị Igbo, n'ihi na a sị na ijide azịza, ijide ofu mkpịsị gị gbaa ya, ị ga-agbaji ya, mana ijide ukwu ya, ị ga-agbajinwu ya. Anyị na-arịọ onye Igbo ọbụla n'ebe ọ nọ ya gbalịa soro n'ihe ndị Igbo na-eme n'obodo ebe ọ nọ. Denye aha gị ka a mara gị na ịbụ onye Igbo, ka ọ ga-awụ ihe dapụtara gị Igbo ghara ịgbakụrụ gị azụ. Ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ n'obodo ha bi n'ihi na ha esoghị n'ihe ndị Igbo na-eme. Ihe mee ha kwụrụ sọsọ ha, mmiri erie ha. Mana onye ọbụla so n'ihe ndị Igbo na-eme ebe ọbụla, ọkacha na Calabar na Cross River, anyị na-ahapụ ya. Anyị na-eme ekererechi, anyị na-agbalịrịrị ịhụ na ihe ọbụla pụtara onye ahụ Igbo ga-anọnyere ya. Ndewo nwanne m, ndị ekpere ị nwere ike ikpere ndị Igbo n'ụwa niile, ọkachasị ụmụ okorobịa anyị? Ekpere anyị na-ekpere ndị Igbo bụ Chukwu hụrụ Igbo n'anya, Chukwu gọziri anyị, ka ọganiru na-adịrị anyị ebe ọbụla ya tinyere aka, ihe na-adịrị anyị mma. Ka Chukwu wepụrụ anyị ndị anya ụfụ, n'ihi na ọtụtụ mba tụrụ anyị iru, anyị amaghị ihe anyị mere. O mekwanụ ka ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị ndị na-apụla apụta ga-anọchi anyị nwa mgbe anyị lara, amata na ha bụ ndị Igbo. Ha were ihe gbatara Igbo kpaa nzu n'iru. Ihe ọbụla ha na-eme ka Chukwu nọnyere ha ebe ọbụla onye nọ bụ nwa Igbo, ka ọ mata na ya bụ onye Igbo, mata na o nwere ihe eji mara Igbo. Ọ ekpere m na-ekpere ha. Amen. Ọ ga-adịrị anyị mma. Amen. Ndị ọgwa ndụmọdụ ị na-enye TV station anyị wa Adamazi. Ndụmọdụ na-enye TV station wa Adamazi bụ jisie n'ike. Asị onye asị ya jide ka o ji na-eme nke ọma. Unu na ha agbalị tinyekwuo n'ike, n'ihi na ihe ọbụla unu na-eme bụ ime ka ụwa mata na Igbo ka dị. N'ihi na ọtụtụ ebe a na-aga okwu Igbo efuola, mana site na TV Adamazi a na-asụ Igbo, a na-ekwu okwu omenala, a na-eme ndị mmadụ ghọta na Igbo ekwesịghị ifu efu. Jisie n'ike. Ndewonu. Ndewo nwanne m. Dịka ndị na-eso anyị na-ele ihe onyonyo a na-emere m a na-akpọ Igbo Amaka taa, ebe anyị nọ bụ n'ime obi nze na ọzọ, ibe ndị eze nọ na Igbo Amaka. Biko na-esoro na Adamazi TV, na-ele Adamazi TV, ị na-ama ihe ndị Igbo na-eme, ị na-ele, ị na-atụsasị ya, ị na-eme ndị mmadụ mara mkpa ọ dị n'ezie na Adamazi TV kwadoro akwado ịgbasa ozi ọma maka ihe ndị Igbo na-eme na mba ụwa niile. Abụ m onye nta akụkọ Tọọtị Mmeregene Cha. Onye isi ekene m gị. Ekenekwa gị nwanne. Ebe anyị nọ bụ Municipal Garden Igbo Amaka. Anyị hụrụ dịka ị na-abata isi ka anyị mara onye wụ. Oke, daalụ. N'afọ m bụ Nze Ikwanus Kalistus Umego bụ ngala n'ụgbọ. Daalụ.
biko onwe ihe nwere ike ikwutere anyị maka omenala Igbo? Omenala Igbo bụ nnukwu omenala anyị eji ha mara mba ọzọ enweghị ọsọ Igbo nwere omenala maka na ndị ugwu enweghị ụmụnna nke ha ji enwe ebe ha mụrụ nwa dị ana mana ndị Igbo nwere ihe niile. Omenala Igbo bara ụba onye ebe isiri wee madebe ka ị ya amụ mana asị onye Igbo mbụ omenala Igbo amaka ada ọ na-atọkwa n'ụtọ na mbụ onye Igbo. Daalụ. Biko a sị na omenala Igbo na-efu ọwa eziokwu? Na-efu efu. Yes. Omenala Igbo anaghị efu efu. Ihe na-achọ ifu efu bụ asụsụ Igbo, ọ bụghị omenala Igbo. Maka na ama m na asụsụ dị iche, omenala dị iche. Ọnya ka o ya bụ ọka mma na ijiri na nwa gosipụ ụmụaka gị ka esi asụ asụsụ Igbo. Maka ha mụta asụsụ Igbo, ha mụta omenala Igbo. Anyị bụ ndị Adamazi TV, akọrọ anyị bụ ị na-agbasara mba ụwa ozi gbasara omenala Igbo ọkachasị n'ime obodo anyị. Ke ndụmọdụ ị na-enye ndị Igbo na mba niile ọkachasị ndị na-etolite etolite na ndị nne na nna maka ime ka omenala Igbo na asụsụ Igbo na-adịgide? Nke mbụ bụ dị ka okwu ikwuru na omenala Igbo na-achị ịna mgbe sịghị mba na asụsụ Igbo na-achị ịna asụsụ Igbo na aha omenala Igbo ana mana ọ bụrụ na ndị nne na nna nwee ike na-amụba ụmụaka ha ka esi asụ Igbo na-akpọ nna nne ofu nwanne ọkpọ ya nwanne ọ bụghị dadị na mọmị ọ bụrụ ha na-ebido n'oge ma na taa ka bụgbuo maka na nwata ya ama ha na okenye bụ okenye ya burukwa mgbe ahụ nọrọ ụmụazị ọ ya ama ha na-enwere okenye mgbe ọ ya bụ okenye ọ ka na-afụkwa onwe ya ka ụmụaka so onye mere na ọ bụrụ na amara ha asụsụ mara na nke a bụ ime etu a na imeteghe ihe nọọ nsọ ana ema na omenala Igbo ya dị. Onye eze kene ndị Igbo. Onye ezi imego Chineke gọzie gị daalụ rie nne ọtị mere gịnị Charles. M bụ onye Adamazi TV, onye nta akụkọ Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-agbasara mba ụwa niile ozi maka asụsụ Igbo na asụsụ ndị ọzọ dị na mba Afrịka. Biko kọwatụrụ n'anya onye mụnwa bụ Chief Moses Chidi Okoro ọnwa na mba anọ. Abịa na asụsụ Igbo niile omenala Igbo bụ ofu and dịka nwanne m kwuru omenala Igbo anaghị ana mana ihe na-ana bụ asụsụ Igbo and onwekwana ime ka asụsụ Igbo dịgide bụ ịfụ na anyị jiri ụmụazị anyị especially ndị nke a na-amụ na mba na-abụghị mba ala Igbo anyị bido kụzibere ihe gbasatara asụsụ Igbo so that ọ bụrụ na ha jide ya na ụmụazị ha ga-ejigide ya wee too so omenala Igbo ga-adịgide and omenala Igbo bụ ofu ọkwa mba na-asụ n'onu dịka anyị maara. Onye eze ị na-akọwa bụ na nne ewu na-ata ndị nwa ya na-ele ya anya n'ọnụ. Biko onye eze o nwere mkpagbu ndị Igbo na-enwe na Cross River ọkacha na Calabar maka asụsụ Igbo na ejiji Igbo? O nwere nsogbu ndị Igbo na-enwe n'ala Calabar n'ihi na ọ bịara abịa nwụna and ana Calabar chebere anyị agaghị abịakwa nsị na ana Calabar emetaghị anyị ọfụma kama ọ dịziri anyị nwa bụ ndị bịara abịa ma na anọgidekwa onye nọ ọrụ ụlọ a na-eru na-ama ihe na-eme na obodo isi wee bịa mana ịnọgide ebe a ọtọgide gị che na anyị bụ onye obodo a anyị abụghị ndị obodo a anyị bịara aba na obodo a na-emekwana anyị ọfụma anyị na ha bi n'udo. Ndewo ndị Igbo ọ ga-adịrị gị mma nna m. Anyị bụ ndị Adamazi TV, kelenụ ndị Igbo. Igbo bụ Igbo, daalụnụ. Daalụ rie nne. Abụ m onye nta akụkọ tọtị mere gịnị Charles. Anyị si from Adamazi TV. Aka ọrụ anyị bụ ị na-agbasara ndị mba ụwa ozi gbasara ihe na-eme n'ime obodo anyị ọkachasị ala Igbo na ala Afrịka niile. Biko kwuodoro anyị aha gị kelee ndị Igbo. Aha m bụ Injinia Obinna Nzarigo eji Akụnne Ogbuefi Akụnne wa n'ugwu Ọbawa Malụ. Abụ m the Igbo Youth President na Cross River. Taa bụ ọgbakọ ndị Igbo akpọrọ Igbo Amaka Festival. Ihe a ji gbakọ ebe a bụ ka anyị showcase ke ndị ụwa niile ma ndị anyị nọ be ha ihe ji malụ njirimara ndị Igbo because a sị na ndị ezinụlọ na-ama mma apụta iro. Ihe a wụ the first anyị na-eme and first anyị na-eme anyị mana ya emetụ ọfụma ọzọ ya bịakwa ya akakwa nke a mma bụ na ekene mmadụ niile bịa taa sị na ihe ọma ya ezute ha ncha niile ụkwụ ha ji bịa ka ha ji wana asị na
ndị Igbo niile nọ n'ebe a mmemme anyị emere weta onye ọbụla ihe ọma na aha anyị nọ n'ime ya etu a ka m gọrọ na eke n'afọ na nkwọ na orie ise ndewo onye eze adamana mma Igbo daalụkwanụ ndị Igbo si Igbo daalụkwanụ Igbo amaka onye isi ekene m gị m na-aza tọtị mere gịnị Charles onye nta akụkọ Adamazi TV aka ọrụ anyị bụ ị na-aga mba ụwa niile ị na-egosi ihe na-eme n'ime ime obodo taa anyị nọ na Calabar Municipal Garden nke Cross River State biko gbatụnụ ndị Igbo onye ewu afa m wụ Maazị Chris Okafọ nwa Chinemelu n'Ọka eze ụmụ okorobịa na Calabar onye Ọka ka m wụ biko ka ihe a na-emetụ taa ihe anyị na-eme taa n'ofu nwanne anyị nwoke kpọkọrọ anyị ọnụ sị ka anyị mee ejirimara ndị Igbo ka anyị gosigasị ụmụ anyị ndị a mụrụ na mba na-amaghị ihe gbasara omenala Igbo ka ha ghọta ihe a na-eme ọ ga-awụ ebe ọbụla ha nọ na ka uche ha dị n'ụlọ maka ọtụtụ n'ime ha akpafuchego so anyị chọọ ka ihe a ga-eme tata igosi ha ụmụ mmemme dị mkpa na ndụ ndị Igbo. Daalụ nwanne m. Biko o nwere ndụmọdụ ị na-enye ndị nne na nna maka ị na-ebulite asụsụ Igbo na omenala Igbo? Nna m ikwuchi anya ya ebe o si jọgbuo onwe ya ebe o si ewute m na ndị nne na nna anyị ugbu a ọ bụ na ị na-anya ihe na-eme na obodo a kpọrọ Naijiria ugbu a ị ga-afụ na ọnwụ na akpachaghị anya mgbe eji enwe afọ na-agba afọ na-eri na-abịanụ asụsụ anyị nwee ike ifu so wee were ohere a na-agwa ndị nne na nna ha biko ha gbaa mbọ fụ na ha na-akụziri ụmụ ha Igbo nke wụ isiokwu nke wụ eziokwu bụkwara isiokwu wụ na nwa gị ọbụla gara akwụkwọ ga-amụta bekee nwa gị ọbụla ị mụrụ na mba nwee ike ịmụta asụsụ mba ahụ ọ nọ na ya mana gbaa mbọ n'ime ụlọ unu na-ekpe ekpere na ya n'olu Igbo unu na-akọ akarị ụka ọbụla karịa na ya n'olu Igbo maka echetara m mgbe nna m dị ndụ ọ sị na anya ka nwa na nwa ji ekwu okwu mana ugbu a ụmụaka ugbu a adịghịzi otu ahụ apụta n'igbudu ọha ya ha eji nwa anya gwa nwa gị okwu ọ chọgodị mgbe ikwurie mgbe ndị ọzọ ga-anụ ịghọtago biko ihe nna ya nne na nna ebe ọbụla anyị anọ na ha gbaa mbọ fụ na ụmụ ha na-asụ Igbo ka asụsụ anyị hapụ ifu. Daalụ nwanne m. Biko o nwere ihe dị ka mkpagbu iji na-eme ndị Igbo na-asụ asụsụ Igbo na-eji eji Igbo na Cross River State onwe ihe dị ka ọgbachi n'obodo a maka na ịma na ndị Igbo dị ka ugo adị ebe n'aja ha fụrụ anyị asụ ugo eziokwu na ha ga-enwekwe ka ha si afụ anyị o mana onwe ihe ha ga-emenwu anyị wawo ndị agbụrụ Adam onwe ihe ha ga-emenwu anyị Chineke ọwụwa anyanwụ ekepụtaghị anyị kwụwa onwe ihe mmadụ dị ndụ pụrụ ime gbasara ya ugo anyị akwụrụgo ọ gaghị ebe n'aja. Ndị ekpere na-ekpere ụmụ Igbo mba ụwa niile ma ndụmọdụ ị na-enye ụmụ Igbo mba ụwa niile ekpere na-ekpere ndị Igbo mba ụwa niile wụ ka anyị dịnụ n'otu mara na o nwee ebe anyị si bịa mara na etere anụ etere azụ na anyị ga-alaghachikwe ebe anyị si ya wụ ala Igbo amaka onwe ihe dịka Igbo na be anyị na nzukọ be anyị n'obodo anyị na-asị abụ m onye Anambra anyị bịa na nzukọ anyị achọ ikele ekele asị onye awụghị onye Anambra ọ na-ebe abịazịa na nzukọ ndị Igbo niile nke Igbo kọmuniti ma ọha na eze ndị Igbo nke wu memba asị onye awụghị onye Igbo ọ na-ebe ọ ya wụ eziokwu. Daalụ nwanne m. Jisi n'ike Obinigwe ga-agba unu ume ngwa unu ji eko anya akọrọ unu bọsị eke ọya aka unu bọsị afọ ọya akọkwa unu bọsị nkwọ bọsị oye Obinigwe were wee gọzie unu na ezinụlọ unu nye unu ọganiru na ndụ siri ike ise. Igbo niile Igbo amaka onye abụghị onye Igbo ọ na-ebe. Hello, good evening, beautiful lady. What's the name? Anella. Wow, you look so beautiful on this your attire. Thank you. Okay, so briefly, for the benefit of those who do not understand Igbo language, briefly, can you tell us what's going on here today? Okay, I think this is, I know that this event is about culture, the Igbo culture, and also unity in diversity, because it's not only Igbo people that are here,
there are different people here. There are ethnic people here. There are Akwa Ibom people here too. So it's like to celebrate culture and also like in oneness, unity. Yes. Okay, that's very good. Okay, a quick one. What advice do you have to tell people out there concerning culture in general? Okay, I feel the advice I'm going to give is they should always embrace their culture. There's beauty in culture. Yes. All right, that's a very nice one. There is beauty in culture. Thank you very much for your time. Thank you very much. And don't always forget to subscribe to Adamazi TV. No problem. All right, thank you. Okay, good evening, Mommy. How are you doing this evening? I'm fine, good evening. Okay, I'm Miss Favor, your presenter from Adamazi TV. Please, what's your name? I'm Mrs. Comfort Ian Fiorandom. I'm from Cross River State, Odupani local government precisely. Okay, Mrs. Comfort, you are from Cross River State. Wow, and you are here to witness the culture. Okay, so in general, how do you feel about the whole thing happening here today? Okay, I feel elated to be in the midst of the Igbos. I love the Igbo culture a lot. If I was opportunity to choose a place in the Igbo land, I would like to choose Anambra State. I've stayed there before. I've stayed in Abagana. I even have an Igbo name, Daisy. Yes. So I love associating with the Igbo people. So when I saw this program online, posted in an Igbo community where I associate to, I decided to partake. And I'm happy with what I'm seeing here. You know, the activity is eye-catchy and I love it. Wow, that's very interesting, ma. For the fact that you are not from Igbo and you pick so much passion about Igbo culture, it's very, very nice. So what advice do you have to tell your viewers out there who are watching you concerning culture in general? Yes, there's unity in diversity. As one Nigeria with diverse culture, we need to mingle among ourselves. Don't discriminate. You don't judge people based on one person's experience. Yeah, we have beautiful cultures out there, so we need to interact and get to know about one another's culture. Okay, I got just one word: do not discriminate. Thank you very much, ma, for your time. You're welcome. Okay, and don't forget to always subscribe to Adamazi TV. Thank you very much, ma. You're welcome. Akọrọ anyị ebe na-aga mba ụwa niile na-agbasa ozi ọma maka ihe na-eme na mba obodo dịka emume a na-aga aịsịnụ ka anyị mara onye nwe. Okay, I'm Maazị Okoli Marvelous Chukwuemerie Chisom. I'm nwa akwụkwọ University of Calabar. Ụfọdụ ndị mmadụ na-abịa ọgbakọ ndị Igbo na-asụ English. You understand? So, mana akwụkwọ mana ụfọdụ ndị mmadụ na-aghọtakwa a na-asụkwa Igbo maka Igbo na-egosi enwe ebe a ruo sụọ Igbo ndị mmadụ onye achọbụ imeri gị ihe emeru gị ihe. Oke, nwanne m dakwa ọdụmọdụ ị na-enye ụmụ okorobịa dịka anyị dịka gị gbasara ị na-eme ka asụsụ Igbo na-abawanye. Ndụmọdụ m na-enye ụmụ okorobịa dịka m bụ ebe ọbụla ha nọ ha make sure na ha na-asụgodi English ha tinye Igbo ha asụzi na English maka na ịmaghị onye na-ebe anwa enwere ike ije ego ihe na ịsụọ Igbo ihe ịchọbụrụ igo 100 naira ego 15 naira ma ego 17 naira maka na iwe onye Igbo onye ya asị gị na maka iwe onye Igbo a na-adị m onye ọbụla ịsụ langweji ndị Yoruba na wa nọ asụ langweji ha ana ihe ọbụla ị nọ ị na-aga ọgbakọ ndị Igbo ka ị ghara ichọzọ ebe isi. And I believe na ihe anyị na-eme ka ọ wee dịkwanye mma. I believe na ihe ruru oke ruo Igbo na ọ ga-eru anyị aka. Ekelele m ekekele ụwa ebe o mere ka ụbọchị dị etu a dị na-ayọkwa sịkwa gị nwa na-asịkwa gị biko jisikwa ike elekwana anya na mebi na ihe ị na-eme mebi na ahịa enwetacha etu isi wee chọọ mana jisi ike Chukwu onye nwaanyị gbaa gị ume ndị ala na ndị mbụ na ndị mmiri ha dube gị jebe gị ihe na-eje eje ihe na-ana ana ojije ya eme gị ihe ule ya eme gị ihe ọ gwụkwana ka ọha m n'ọnụ daalụkwa. Eze a na-anụ na
a sị na omenala Igbo chọrọ ifu efu ọ wee eziokwu? Mba, omenala Igbo enweghị ike ifu efu. Enweghị ike ifu efu a. Omenala Igbo ga-adịgide rukwe mgbe ebighị ebi. Ọ ya bụ ihe anyị kwuru. Na ndụmọdụ ị na-enye ụmụ okorobịa Igbo iji kwalite asụsụ Igbo na omenala Igbo? Ihe ndụmọdụ m na-enye bụ ka ụmụ Igbo ka anyị bido ebe esikwenye wee mee ya bụ ihe ka wee mee ihe ya eme ya bụ abana ka e wee sụọ ya bụ abana nne bụkwanị ka onye mụta nwa ya bido na nwata kụziwere nwa ọ mụtara okele ka ndị Igbo si eme etu esi eme etu esi eme. Igbo anaghị eme ihe dị etu enweghị ihe nsọ ndị Igbo nwere nsọ. Igbo nwere ihe ndị a na-eme nwere ihe ndị Igbo na-anaghị eme. So ebe ọ na-ebidokwana ewu mgbe a mụtara ebe a mụrụ nwa na nna m bidoro na gboo wee na-agwa m na-akpọkọta m sị m ngwa na m bịa amara m ka esi ama nzọ ọkwa m na nke bụ nzi nwoke nke bụ nzi nwaanyị anyị marakwa n'ahịa a mụrụ gị. So ndụmọdụ m na-enye onye bụ onye mụta nwa onye ọbụla ka anyị lachi ya be nna na nna anyị ka anyị jee medo ihe ndị nna nna anyị ha medoro. Na one of the biggest problem e nwere n'obodo taata bụ na anyị hapụziri ndị ụka bịara ndị ọcha bịara gabụzie anyị sị anyị na anyị hapụzie omenala nna nna anyị ha na-emebu ka anyị mewezie nke ha nwa nke edere ede. So ihe na-akwe ndụmọdụ na-enye ndị Igbo bụ ka anyị lachi ya azụ ka anyị mewekwe ka anyị jedezie ebe nna anyị na ọ ya bụ ihe na-ekwu. Daalụkwa. Ọ bụ na ka ọ bụ n'ọnụ. Anya ka ekwukwe ndị m ofe okwu ka m na-ekwu. Ihe m na-ekwu bụ na ana m asụ unu jisi n'ike ogbunigwe gbaa unu ume ndị mbụ na ndị egede zuru unu je unu ye na-eje mba na-eje oru na kọnekshọn unu na-achụ unu ya enweta ya na ọgbọkwanye sọsọ Chukwu nna ya mere unu ekwekọrịta ka unu mere ihe dị etu a onye na-agba unu ma onye nye unu ihe niile unu wepụ 1 na unu enweta 100 na ọ ya bụ ihe nkwu. Daalụkwa. A na-ekwu na ekwe kụọ ama agba a na-asịkwa na nkụ dị na mba na-eghere mba ndị. Taa anyị nọ na Calabar Municipal Council Garden ebe a na-enwe ihe emume a na-akpọ Igbo Amaka. Gịnị ka a na-ekwu Igbo Amaka? Ihe Igbo Amaka bụ iji gosi ndị mba ụwa niile ihe bụ omenala Igbo site n'ejiji ndị Igbo, egwuregwu ndị Igbo na asụsụ ndị Igbo. Anyị kọwara unu na akaọrụ Adamazi TV bụ ị na-aga mba ụwa niile ị ga-amapụta ihe na-eme n'ime ime obodo zipụta ya ndị na-eso anyị na-elekwa ihe onyonyo anyị. Nna Azatọtị mere gịnị Charles nne wetara n'ozi a from Municipal Garden, Municipal Council, Cross River State. Na-ele Adamazi TV na-apịkwa aka na the share button na-eshia yikwara ndị enyi gị na ndị ọgbata obi ọma gị. I will slap you. I move. And I need mic.
Ogene. Rosiama. highlifeng.com.
Charles onye nta akụkọ Adamazi TV akọrọ anyị bụ na-agbasara ndị mba ụwa ozi gbasara ihe na-eme n'ime ime obodo anyị omenala Igbo na omenala niile na mba Afrịka. Biko ka ọ tụrụ n'anya onye afọ m bụ Okoli Michel Chukwudalụ ndị mmadụ na-agbakwa m plug events ọnwa bụ the event planner Igbo Amaka Fest 2025 the April edition. Ndewo nwanne. Biko ka ọ tụrụ ndị na-eso anyị ihe Igbo Amaka bụ. Igbo Amaka Fest is a Calabar Igbo Festival that aims at celebrating the rich cultural heritage of the Igbo people, especially the Igbo people residents here in Cross River State. This land is not our land, but it is important for us to come together once in a while to celebrate ourselves, to celebrate achievements and celebrate success. So yeah, we are here outside today to do what we know how to do best, to party. Why Cross River? I came to the city of Calabar in the year 2017, for school purposes. By the grace of God, I'm a graduate of the Department of Nursing Science in the University of Calabar. And within this period of time, I've been doing events, both within and outside Calabar. But then, we've not done any event that has to do with the Igbo people, to celebrate our culture, to celebrate our tradition, to, bring us together and showcase our rich cultural heritage to the people, to the outside world. So that's why we came up with the idea and initiative to put this together and make it as colorful as it is today. Yeah. So what is our core value, benefit of Igbo Amaka? Now, economic value. The economic value of Igbo Amaka, as you can see here today, we have lots and lots of dignitaries here present today. We have the essay to the governor on non-indigens. We have the essay to the governor of special duties here present today, and so many more. Now, this is an event that helps the younger adults to network with the older adults. Now, in my own understanding, I feel like the older adults are people who are more experienced in dealing with the issues of life, issues that pertain success, issues that pertain business endowment, opportunities, and the rest of them. Now, this is an opportunity for us who are Igbos and non-Igbos as well, who are also here, to be able to network and connect with the people who they look up to as their idols. So yeah, that's the main purpose and the main aim of Igbo Amaka Fest. Please, which advice would you like to give all the Igbos all over the world? When celebrate yourself anywhere you are. Uwa go fumbia. Dalu no. Igbo Amaka. TV station. Asim Adamazi dalu no. Thank you very much for turning up for me. I'm so grateful. The Igbo community in Cross River State is grateful. Johannes is grateful. The Igbo community youth is grateful. They are all grateful. Thank you very much. We are grateful and we are happy, and we look forward to more collaborations even after now. Thank you very much. Thank you very much. Thank you for your time. Thank you very much, sir. In case you are joining us, we are with Blog, the organizer of Igbo Amaka First Edition in Cross River State. We are reporting from Calabar Municipal Garden for Igbo Amaka. Keep on watching Adamazi TV and make sure you touch the share button. Keep on watching. Igwe agbaka m mbọ wee ego nni ọgaranya na-esi na-achọ nganga okorobịa wee ego onye jiri ego na onye alaka ya mma. Igwe onye jiri ego onye alaka ya mma. Igwe ọkọrọ ugo nwanne m. Igwe have opportunity to test of all how make sense and ofo onugbu gara hafa. Bia this stand ugbu a ka e bia mewe ya na mecha aka let the big kitchen na-echefu na afia na ebe anyị nọ. Okwu anyị ọnụ naanị ụmụ ọmụmụ na anụmụ arọ DJ gari kene mo DJ gari mo akọ mgbada ibe akọrọ mgbada n'ime ọbịa na-esi ndị ya agbakwana naanị abịagbo Calabar ngwa na-ede anya sikwa ọnụ m ndị ise n'ọzọ sikwa ọnụ m ndị chiri eche
ndị zeleze ndị ebelu mmadụ ile mgbe na-eme anya m nwa okwu anyị ọnụ ejiri oge ọgbọ na-echi ọzọ eme ka onye dị atịrị ya nkwụ ụkwụ jiri agụ mgbada ababa ogori nne nwaanyị gbuo di ya ọbụla ajadue ile ọma ga-eju dị aka n'okwu chukwu na ndị anaghị chukwu na ndị ana eke kere okwu maka amụsụ arịrịkwu ọnwa bịarite chukwu onye na-ama nzu kanada ma onye ekweso n'ibe na-akpụ ụzọ mana ọkpọtụ obodo ajụrụ oyi iche naanị ike mbụ udene ka udene ji ejide okoko o siri n'ọbọ isi buka na-ebie osisi buke mmadụ amabụ onye ma anya anya atụ ụka isi ma ọ n'olulu debiri ịmana nwere ibe alọ na-agba m ọmụmụ abịara mmanwụ ya na-ezu odenigbo ose na-agbanwe ire abụrụ n'anya etola nwa maka nna aba ọbụla ji nwụrụ ọgwụ agbara igwe odenigbo ndị etobu ụbara ndị mmiri eji m ozi ọbara m nzu ji agbaja obi na ama n'ime ndị mmiri aka oturu emụmụ mmanwụ ji ọgbọ n'aka ụbọchịrị ka nkọta oge anya ka iwe uche ka iwe nghọta ka onwe mgbe na-eme anya o nwere ibe alọ na-agwa ichie ome na nwata ichie ome na nwata ichie nurukwu dudebute ichie na mmanya ọbara tule ichie na mmanya ọbara tule ichie ebe isi na mụ ya dị mma ọganiru ya wuo igwe odide egburu egwu m egbure igwe odenigbo igwe odenigbo igwe ogbonye igwe odenigbo na-enye aka mgbe ewu ụmụ igbo ọwụna mmụọ anyị ata isi ego ajọ ngagaba ọmụmụ onye agbara m na ngaba ọmụmụ onye agbara m ihe eme ọgụ ma ebe onye nwere uche maka echo igwe ọkara uke igwe ọkara ugo kedu ebe ije ekeribe buru aka aba m onye ya eji emi wee kwasị egbure n'ọgwụ okenye tawa onye nwe onye n'oyi adị wute kiriwe n'ogidi kiriwe mmanwụ mgbe na-eme anya ka nkọdo oge anya ụgbọ ndị otu obi nwofu onye igwe na-eme anya igwe nwere ibe alọ na agbamọ mgbe na-eme anya o nwere ibe eji enye ụlọ oge ọkpanye ogbugbo mmegbu abụsikwa aha ya na onye ya emere nwanne igwe na-ebe igwe n'anya igwe ọmụ onye ọbara tụle ọmụmelụ si na-ekuru agụ nwa sisi na ndị mkpụrụ alụ ụbụrụ agụ na rubere n'aka nnụcha ọbụwa bụ ọbụrụ na mgbanwe ụlọ ịma aka ma nwata kuru n'aka ya Hey, I will slap you. I move. And I need mic.
Honorable Favor, step forward. Hey! Honorable. God bless you. Lord. Second.
bụ Chief Kenneth Okpaleke. I'm onye Anambra State. Ihala local government as a preside. Igbo mara mma. Mana ịgba na asị na oke afa na-egbu nwa nkịta. Anyị ma mma, anyị mara mma, a na-atọgbu anyị. Ebe anyị kwesịrị na abụrụ ebe anyị nọ tata. So nna ayọ Chineke ngozi ahụ o nyere ndị Igbo ka o mee anyị ka anyị nọdụ ebe anyị edozi obodo a. Ọ bụrụ na n'obodo anyị ekwe anyị ka anọ ka onye anyị ikikere ka anyị nọrị onwe anyị wee dozie onwe anyị. And anyị nwabụ ndị Igbo ifo ihe a na-eme ebe a na ọ mara mma mana ihe niile nwere usoro. Ị na-anya anyị nwere culture bifo ikpuru okpu ọkụ anyị echizu mana afụzi m na ọ na-abụ ndị Igbo anyị maka anyị na-aga mba niile na-aga ebe ọbụla ịma abụ ịgazie ichefu oke ọchọ gị were obi gị mara na ichi gbere echichi idegoro okpu ọkụ tii n'isi ọ dịrọ mma. ọ bụrụ na ichiri echi debe okpu ọkụ ụbọchị Chineke nyekwa gị ikike ichi echichi gị kpube okpu ama. Ọ ya bụ na kọlchọ anyị nwere ugwu. Onye Hausa fue tọrọ ya tata ọ na-amakpuru ya na ọka ọchọ ha mana anyị nwapụtara ụwa bụrụ na Igbo ama eze mana anyị masịkwa ihe ndị ọzọ niile. Anyị ka nwechakwara omenala anyị na-efe. Ọ bụ ọsọsọ mgbe iru na vileji gị mebie kịta tupu emere na ebe ọbụla ị nọ kịta na-enwe vidio eji afụ gị ịchọọ ịfụ nwanne gị nọ na vileji i were ihe ndị oyibo na-akpọ vidio kọl nke na ya afụ and ọ fụzie gị ka ikpu okpu ọkụ ma ichi bụ ọzọ ka ihe ọ ya akpọ gị ọgwa ya taa nwanne ya ahụ bụ nara na mba mụwa na-ekwu na ụmụnne anyị dị na skuulu ihe a na-eme mara mma ihe ọkọ ọchọ ka ọ bụ mana emechaa bụkwa ebe a ka anyị werezie n'ọkọ stuulu mana si egbukwere ya pụta n'iro maka ana m afụ ụfọdụ egburukwu ya pụta n'iro ifudo echiri echi chọ ka ị na-aya aka ịtọ ịmere ọ dịrọ mma ya na-akpọ nze na-asa ire nze aha asị nze bụ eziokwu mana ọ bụrụ na ichi ọdọ kpuru okpu ọkụ ịma na ya na-atụ asị maka ibidogo tụba asị mgbe ahụ ikpu okpu ọkụ a so na-ayọ Chineke ihe a na-achọ ọdịmma ụmụ anyị nwa agbagotego anyị agụbago taịnụ anyị ebiene m ihe mma akpọ 60% ọfụ ndụ nke m ọfụ nwa obere oge wee na-eme ka ụmụazị anyị na-ekulite ka anyị mara ihe n'ụgbọ ọgụ jidesi obi anyị ike na-eme ezigbo omume ahụ eji wee mara anyị na-egosi ndị mba ihe a na-eme. Anyị nwa na-edozi obodo. Anyị na-eje na mba ebe iro yiri adị tie iro. Anyị na-eje ebe anyị na-alụ ụlọ rụọ ya ụlọ. To Igbo amaka mana anyị ejikọ onwe anyị ọnụ ka Chineke mezie okwu. Ihe ama na ihe a gọvanọ ahụ na-eme ọ udo ka ọ na-achọ iweta izu eze na obodo niile na-ebute igbusisi ndị mmadụ na-ebute ọgba aghara. Onye macha na eze adịghị na be ha ọ na-azụ eze nwuo ndị nke mere na eze bụ ọ na-esi na chi ha. Eze bụ na o nwere ndị ọ na-esi ya na lineage ha na-echi eze ahụ. Nwuo ndị bụ na ha mere akwụkwọ na eze asị na ogbe nke a pụọ onye ahụ nwụọ ọbakwa ogbe nke ọzọ ọ bazie ogbe ahụ ndị ogbe ahụ na-achọ kedu ya bụrụ ha eze and o ndị ya badobịa ọ bụ maka na ịkpatara ego ahụ ịkpataziri ịchọ ka ikpugide ụmụnne gị maka ịmụ eziokwu onye tọchara ebe ahụ. Mgbe ụfọdụ ọ na-abụ ya na-atụtụrụ ya atụwa akwụkwọ onye wuri nụrụ ni ejezie gwa gọvanọ na-ese ndị mmadụ. Gọvanọ a na-esi n'ọfịs ya abịa asị nọ nkịta nọ n'ụlọ gwara oke nọ n'ụlọ gwara oke nọ n'ime ọhịa na-atụtụ na ngịga. Anyị na-ejekwu gọvanọ bifo gọvanọ ede akwụkwọ onye jiri ewinu dị pụọ na-ebu propaganda
ọ na-ebu propaganda emegbuo ya egbuo ya mana ọ bụrụ na sigbuo onwe anyị eziokwu gọvanọ na-achọ ka eweta udo ị na-anya fụ na ọ na-abụ onye dara n'akwụkwọ ahụ otu ọda ahụ onye ọbụla anakpuo ọ na-achị anaghị achịta ewerebezie etu a maka gọvanọ anyị ebi n'ibi bịa biribe ụnụ akwụ na-aghọta so nọọ etu o si wee dị ọ bụrụ na ọ bụrụ omume anyị na anyị na-akwari onwe anyị ugwu na-akwari ndị tọrọ atọ anyị ugwu anyị ga-eji ya mara omenala mara ntọnala mara ịtọrọ ibi elu onye atọ ha ọ na-abụ ịma etu anyị gbasasịrị Igbo na ebe niile nwa obere nwata pụta eje bute ego ọ bata ọchọ ka ya bụrụ ego o were ego kee ndị agụọ na-agụ na vileji anara ego ahụ asị na ọya ya abụ eze gọvanọ jekwa ọ bụrụ na o nwere ọfụ onye nye satifiketi Thank you for your time, sir. Ọtụtụ mere gịnị Charles mgbe onye nta akụkọ Adamazi TV akaọrụ anyị bụ ị na-agbasara ndị mba ụwa ozi gbasara ihe na-eme n'ime ime obodo anyị ọkachasị omenala Igbo na ihe ndị ọzọ na-emegasị na mba Afrịka. Anyị hụrụ dịka ị bịara asị ka mara onye ewu. Okay, abam bụ Chief Ernest Ọzọ ụda akpụ enyi ebe n'ebe. So that is my name. Ndewo onye eze. Daalụ rinne. Anyị na-abịa na ụmụazụ anyị ụmụaka anyị bụ ndị youth na tata ka ha na-eme Igbo Amaka Fest. So ha na-abịa ịbịa gosi ihe ha ji wee mara ndị Igbo, omenala ndị Igbo, culture ndị Igbo. Ha bịa ịbịa showcase maka ụmụazụ ndị na-etolitekwa etolite ka ha mara etu Igbo si ebi ndụ and ihe gbasara omenala ndị Igbo ma asụsụ ndị Igbo. So onye bụ ihe a na-eme taa. Dịka anyị na-anụ na asụsụ Igbo na omenala Igbo na-alazi ya na-asị ọ na-efu efu o wee zie eziokwu mana anyị ekwuru na ọ ga-ana onye kpatara ihe anyị na-eme taa ajụjụ ka agụkwa na omenala anyị kwesịrị ịna anụ na ọma ana. So onye akpatara ya ji na-eme ihe a na-eme today so that ka anyị gwakwa ndị na-eto eto na-amarụ asụ Igbo ma ọ na-amarụ inu Igbo ma eto ndị Igbo ji anụ di na nwunye. Onye akpatara na-eme ihe taa ka agwakwa na ekwe etu a ka anyị si eme ihe so anyị amakwe ka ọ na ndụmọdụ ị na-enye ndị nne na nna na ndị ntorobịa Igbo maka asụsụ Igbo na omenala Igbo. Ndụmọdụ na-enyeba bụ na n'ezinụlọ ọbụla onye ọbụla ịlaika ya bụ n'ịnọ n'obodo oyibo ịlaika ya bụ n'ịnọ Naịjirịa iwe kacha mkpa n'ime ụlọ be gị bụ ka ị na-asụrụ ụmụazụ gị asụsụ Igbo. Ihe ọbụla ị ga na-agwa ma ihe ọbụla ị ga na-agụ na aga na-ekwu na be gị ụmụazụ gị ị ga-agba mbọ ka ijiri Igbo na-akụziri ihe so that ka ha na-anụ Igbo na-asụ Igbo na-edekwa Igbo ede. So ndụmọdụ na-enye ndị na-etolite etolite biko ma anyị nne na nna ka ha gbaa mbọ na-akụziri ụmụazụ asụsụ Igbo. So onye bụ ndụmọdụ na-enye nne na nna. Ihe na-ekwuru anya ndị Adamazi TV. Ihe ọ na-ekwuru bụ na unu na-agbani ana m afụwa ihe n'unu ma na posti n'unu unu na-agbani. Ndụmọdụ na-enye unu bụ unu jisi ike unu ga-emeche gafee Channel TV gafee AIT. Yes, unu na-eme unu jisi ike AIT ma Channel bụ etu a ka ha si bido tiba wee ruo to the level ha nọ now. So ekpere na-ekpe n'isi unu. Daalụ.